okwu anti ukwu na-agara ndị Zion ministry. Yes, okwu anti ukwu na-agara ndị Zion ministry. Adị m ekwu okwu a kunu like here. Yes, adị m ekwu okwu a kunu like ya. Ntu okwu a na-agara especially Prophet Ebuka, Evangelist Ebuka Obi. Yes, okwu a na-agara Evangelist Ebuka Obi. Enough is enough. Yes, enough is enough. Kedu nke bụ na ọsọsọ Ebuka Obi prophet enwe na n'Igbo? Na-ajụ. Ọsọsọ Ebuka Obi bụ prophet enwe na n'Igbo. What's good na ife Prophet Ebuka Obi, Evangelist Ebuka Obi obitere ego run Imo State. Also know old people's home and orphanage homes. Prophet Ebuka Obi obitere ego, obitere thousands of millions run this type of thing. Or did easy. Or there is, I feel the type of prophet he gave the time and energy and also his money to build this type of thing. If a government name or Prophet Ebuka Obi with the ego, thousands of this in mayor, I feel my prophet made this type of things. Yes. Chineke goziku Prophet Ebuka Obi. Yes, Chineke goziku, Chineke bochie na kan diro because abu man gaming with this thing. Abu all prophets or evangelists gaming with this type of thing. So some may play in the full video. Cool no focus na this video. But please, when you're watching this video, please don't forget to share and also subscribe to my YouTube channel. Just watch this video and see. Thank you. State here. All those papa and mama no chana village di iche get one year little hanya. Here everybody ya ozi ari na phone. Why now onye di otu a no eba. Aye je pote ya. Ane treat ya, na treat ya no logo. Until the room go be Yesu. Anya chose ke one year ya pa for na ni also. And their treatment will be free. They will be living here free, 24 hours electricity. And the mother babies, Eba, a very big 2 building. Most of you are home on the other one. Canopies everywhere. After today, the media will go around the compound, go say this place is well secure. Security house is here. Mama Jana Eba. So everybody see Hunda and Amo to Fubiko make I am higher up on Eba. Hanchari Nabu Madu. Amen and amen. Amen. So who na fife the type of thing Prophet Ebuka Obi naro? Yes, what show the type of building Prophet Ebuka Obi naro? Or the easy? Yes, I also so if all joker people gonna share. As na African Yoma get to Pania. Yes, even for na Arugula Imo State, Arugula Nugawasa, Arugula na Lagos, Kabes no na yes, non de not an on the north Caroria. What the type of building Prophet Ebuka Obi? All this home for old people's home and orphanage. Yes, ndị na-enwezi ndị na nna. Ọzọ rụrụ ihe ọrụ old people's home abụ ụmụ nwaanyị dịfa nwụrụ anwụ na-enwezi na-elekọta anya. Prophet Ebuka Obi Chineke gozie kpuchite gị n'aka ndị iro.